Igbo bụ Igbo, ndị ọma na-ege m ntị, awụchiara m ọzọ n'ụbọchị taata iwetara gị ihe anyị ga-enye gị n'alọ nke anyị bata n'ime ya. Anyị ga-ewetara gị ididi ndị Igbo niile, ejiji ndị Igbo, ịtụ inu, akụkọ ifo, ya na gwam gwam gwam. Anyị ga-akpọta ọtụtụ ndị mmadụ, ndị ndị Igbo ji wee biri na Stuttgart anyị nọ n'ime ya, ime ka nya bụ ihe wee rue gị aka. Sonyere anyị n'afọ a. A sịkwana kedu ihe ndị a na-eme? Sonyere anyị, anyị ga-eme ka ndị Igbo, Igbo, Igbo ga-amịrịrị mkpụrụ n'obodo anyị nọ n'ime ya. Sonyere anyị na Facebook, Instagram, YouTube, ya na ebe niile akpọrọ social media. Anyị ga-anọ na ya iwetara gị nya bụ ihe. Sonyere anyị, makwa na onye ga-edu gị na-aga n'ihe ndị a bụ ọnụ na-ekwuru ode njinji, bụ Maazị Ọgadagidi. Igbo dị mma, omenala anyị aya ana anyị ama nkwe ka ọ na ndị Igbo. Ọ ga-adịrị anyị niile mma, makwa na ndị ga-ewetara ya bụ ode njinji media nke dị na Stuttgart. Ndị be anyị, ka emesịanụ.